Ladies and gentlemen, as I want to welcome you to this great event, I want also to use this medium to pray for all of us. In this kind of situation that we find ourselves in the world today, I pray for the Lord to protect all of you. I pray that the Lord will preserve all of you. I pray that the Lord will sustain all of us. In the name of Jesus. Bring it down. Amen. Oh no, I know one. What you manya die mo. Ebe one nebu one day. O ashirike. Jehova bianyera nyaka. Oh no, I know Nigeria. What you wanna manya die mo. Ebe one nere one day. O ashirike. Jehova bianyera nyaka. Anu gwara m olu ke nasi. Unu dabere chukwu, dabere odisia. So we nasi, na nuru m olu ke nasi. Guzoro chukwu, odigo na pogibe. Ndi mai na nuru m olu ke nasi. Dabere chukwu, dabere odisia. Umu Igbo anuru m olu ke nasi. Kani guzoro chukwu, odigo na pogibe. Everybody join me. We are going to sing the chorus together. We say, Eligwe oh, Nyere Anyi aka. Eligwe oh. Nyere Anyi aka. Join me and sing it together. Eligwe oh. Nyere Anyi aka. Hey, Ipuri nyaka. Nari nyere Anyi aka. Asim kikwo Eligwe oh. Nyere Anyi aka. Jehova nisi Nyere Anyi aka. Obara kiti okwu juru n'ime ọnụ ya. Nyere Anyi aka. Ipuri nyaka. Nyere Anyi aka. Ipuri nyaka ezi. Ipuri nyaka nna. Ọ dịghị na oyi. Ọnọdụ aka Israel nọ mgbe Hosea na-ebu amụma. Mgbe ndị mmadụ na-enweghị ike ịrapụ mgbe ma ha bụ ndị ụgha ọ bụ ha bụ ndị ama. Some now became psychopaths. Ebe a na-achụ ụzọ ha ga-eji rachapịa. Ọnọdụ anyị n'ụwa, ọnọdụ anyị n'ụwa, o juru m anya rie m ọnụ. Ọnọdụ elu ụwa tata o jukwara m anya rie m ọnụ. Ọgbaghara juru ebe niile ya ka m na-ekwu. Jehova bịa nyere anyị aka. Nsogbu juru ebe niile eze ebube bịa n'ụlọ bịa nyere anyị aka. N'adịghị ga-ekwuchiri anyị ọnụ na mgbe o siri ike, ọ dịghị na mgbe oyibe. Ọ bụkwa gị ga-ekpuchiri anyị ọnụ, Jehova n'isi, ọ dịghị na mgbe oyibe. Matter is the cross we bear, the cross we bear in Africa. I'm born to rule, you're born to serve. It is dangerous, born to rule eternity. It can be dangerous. Glory. Born to rule mentality. It is dangerous. My in the spoil Africa is so dangerous. It is the cross of tribal war. It is dangerous. Born to rule mentality can be dangerous. Aha! Ikwu eziokwu n'ịnọ na nsogbu. Ịhapụ ha n'elu ụwa na ị ga-anwụrịrị. Ele ka ị ga-eme n'elu ụwa. Anyị ga-esoro udo ka anyị gaghara
biko genu m ntị n'olu ndị amụrụ ọzọ biko genu m ntị n'olu m anụkwara m olu nke na-asị unu guzoro guzoro obodo isi agha nwaanyị na anụrụ m olu nke na-asị sista dabere Chukwu na ọ dịghị ọ na-apụ ime i nwere nsogbu anụrụ m olu nke na-asị dabere Chukwu dabere obodo isi agha anụrụ m olu nke na-asị brọda guzoro Chukwu na ọ dịghị ọ na-apụ ime eboro gị ebubo na anụrụ m olu nke na-asị dabere Chukwu dabere obodo isi agha si n'eluigwe eluigwe eze eze eluigwe